Igbo nwem akwa ndị anyị bụ ndị nkuzi ọdịnala Igbo anyị azọchakwo na ubu eki n'Umudiana Atama the kingmaker of the kingdom ọ na obu ha ka anyị nọ ka ba wee kọwara anyị maka na anyị nọ since nneji wee mụ anyị na ọ bụ nri na-akpụ alụ na ọ bụ nri na-eme ebe ọnwụ na-amasị ọnwụ amụta ọ nri na-achọta ụzọ gawa obodo niile na-edozi obodo kwụsị ntụfu ejima kwụsị ntụfu nwaka ọ bụ na enwe ife mebiri emebi abịa ndị betara na-edozie ya ada enwere ife ji eji ya ọrụ aka nkịtị ka fa ji eji ya ka chifu anyị nọ n'ibia bụ chifu Gabriel Mbanefo bụ akụlụ ụlọ biko ka ọ wụ anyị ụkwụ n'ala daalụrị nne m welite ọnụ gị ife anyị bịa n'ụbọchị taa ka ịkọwalụ ndị Igbo ife eji wee malụ ndị Umudiana dịka mkpọ alụ na kedu ife unu ji akpụ ya bụ alụ kedu mgbe o bidoro kedu etu esi akpụ ya ndị Igbo adịghị emepụ nwanne ha ọbara ana m ekwu ya na mbụ ndị nkọwa ndị nkụzi ọdịnala Igbo ndị na-ege ntị na-anụkwu ya okenye na-ekwu na ndị Igbo adịghị emepụ nwanne ha ọbara maka ndị na-eje egbu mmadụ kedu ihe ọzọ na-akọwa ya n'otu n'otu kedu ihe ọzọ a ga-eme asị ka abịa kpụọ alụ o nwere ebe anyị ọzọ a na-eme sị ka agba alụ nwaanyị siri ya ime tipụpụ nwa dị n'afọ ọba arụ ofu abụọ nwanne lafụga nwanne n'ezi gbuo ya mmadụ ibie na-adụ ka ndị Igbo na-awụ ndị nọ Igbo nọcha n'obodo dị iche iche ya bụ ewelu ndị Igbo ejenye ndị Paki buru afịa nata jee lechee jee Brazil were nwanne ha wee bụrụta abịa wee lechee wee jee egbuo nwanne ha ahụ o ritego ibe ene oso n'ime ndị Igbo na-ebe adị n'eribe ibe ha ọkwụ ọ nnukwu alụ n'ala Igbo ọzọkwa nke ịtọ ndị na-eme na a na-atụ nwaanyị nwanne dị na nwanne ya ya nwanne di na nwanne ya n'ala Igbo anyị a niile nwanne adịghị edina nwanne ya andị nwa adịghị edina nne ya nna adịghị edina nwa ọ mụtara n'afọ ya ọ ife a na-akpa alụ ọzọkwa dịka ibi ya na-ekwukwe nwanne ya bụ nwanne eziokwu sagati igwe na kwori ya ga-eme gwere nke aga wee were ya agwaghị okwu azụ asị o ji bụrụ nwanne nya nke a na-agwa ibe ene nya nwanne gị nye gị ego ka i wee zụọ ahịa ọ gị dotere ya ọnọdụ obodo oyibo zitere gị ego ka i wee lụọ ụlọ i were ego zitere gị ihe eji n'ụlọ jee lụwa họteelụ rapụ ụlọ ya ihe a ka a na-akpọ ibe ene nnukwu alụ n'ala Igbo imetezie ije gbawa ọgwụ dị n'ime ya wee gbochie nwanne gị anya ọzọkwa nwanne gbokwara n'ọgwụ jesi ka ya gbuo nwanne ya ọ nwanne na-ejebe dibịa ka ya kechie ụmụnne ya ka ọ bụrụ sọsị awụ ọgaranya ọ bụrụ okwu alụ kee maka ndị na-eji aba n'oke otu abịa ezinụlọ niile enweta onye ya bụ ụzọ n'ọsọ ọsọkwa na ndị oke otu kedu ife na-ebute gị nnukwu ọnwụ ya bụ na-asị ọnwụnwa famili ya adịghị aka isi ka eje chọwa kene ndị adị maka eje chọwa dị ndị nri ka fa bịa kpụọ alụ kedu ife anyị akwụ dị nke a ife na-ebute oke ọnwụ n'ezinụlọ ọ ezinụlọ gbasachara
nwanne abụ nwanne n'anya ejighị okwu kọpụ aṅụ mmiri ile eke ọzọ nwanne gị a na-aka ọzọ ọrịa ndị a niile na-ebute mgbasasị mana nwanne bụ nwanne ya n'anya ọ na-agaziri ọfụma kee maka dịka ala Igbo ife na-eme kịta karịrị anyị kee maka ala Igbo nwanne na nwanne ji edine dị ime ọrịa bụ na a na-achọ ndị ya bịa kpochaa ibere na ọ bụ a na-alụ ebi na e nwere alụ ọdụ ụzọ one dịka etu asị katkizim ọdụ ụzọ one ma ọ bụ etu asị sakramenti ọdụ ụzọ one dịka anyị nwabụ ndị katọlik asị na sakramenti ụzọ asaa alụ ọdụkana asịghị kpọgodo na nke ihe echetenwu alụ ịmana e nwere alụ epunu nwa alụ ọgwụ nwa alụ ọdụ kedu etu alụ nya alụ kacha alụ alụ kacha alụ ga-enụ ntị igbu mmadụ ya mmepụ ọbara onye Igbo eme ebekete bunye egbe ihezi ije gbagbuo ya na nke a ya eme na ọ na-eme nke a na ọ na-eme nke a ọ bụ ya mmepụ ọbara ya alụ ọbara bụ ife kacha n'ala Igbo maka ndị na-eje egbu nwanne ya ka m ji egbu ekwugo m ya dị nne kịta ọnụ oke ka ị na-anụ ya mmadụ ebunye gị egbu je egbuo onye a bụ je egbuo onye a ọ na-ekpochapụ ezinụlọ ọ bụrụ mgbe ahụ i metere ebunye gị mete ọ bụrụ mgbe aka ọ na-abịa alụ ọbara ọzọkwa mmadụ idina nwanne ya ọ bụ ofu nne mụrụ gị ije na-edina ofu nne ofu otu ofu ọrụ mụrụ unu ije na-edina ya alụ kacha ọ na-eme kpasa ezinụlọ mee gị eje n'anya mmadụ kwugburu onwe ya dịka mmadụ ije tinye ụdọ n'ọnụ kwugbuo onwe ya dịka mmadụ nkwugbu onwe eje na ezinụlọ akwụrụ ụdọ bido mebiri ihe na edata ezinụlọ asị achọta ndị na-akpọ adụ ka ndị nri na-akpọ alụ fabia mechie anya udo na-adụ na ezinụlọ ahụ dịka abịa na mkpụ alụ na achọ ka akpụ alụ dozie ezinụlọ ọ gịnị na gịnị ka a na-eweta dote n'ala a wee bido nya bụ mkpụ alụ ka ndị Igbo ghọtakwa ibe anyị eweta ọjị na ose ọjị na mmanya anyị ji agwa n'iti ya weta na-ekwu ibe emebiri ka ha dozie na mmebi adịghị kwara ya na agbalị ka ha bịa ka n'anya weta onye wajikwa alba ọtọsiri mana jaba izie ya ebe ị na-akwụ tọzi emezina biko nna anyị nwere ndụmọdụ na-adụ ndị Igbo niile ndị nkụzi ọdịnala Igbo a nke a pụtara ọfụ ka akụzie lu ndị Igbo maka ndị na-eji ebute oke ike na-eme oke ite na-asị na ha na-eme omenala Igbo ma ọdịnala Igbo na ike ebutere ebute from Yoruba ma Igala ma ebe niile dị iche iche na ọ bụrụ omenala ka ha na-eme n'omenelu enwere ndụmọdụ ị nwere ike ịdụ ndị Igbo na ndị na-eji ebute ọgwụ dị iche iche na-ebubata n'ezinụlọ sị na ha butere ike ndụmọdụ mmenye ya bụ onye ọsefe aka na ajụ ibe adịra mma omume ịmala omenala ndị bụ uru mebie babụ nke ndị mba ọzọ mmadụ amazịkata nwoke eketa ọnwa ọka ọzọ mma ibe ọma na-emere nwoke na-emere nwaanyị ọya ebute ndụ na arụ isi ike mgbe eji ibi ndụ ọya ụwọdụ arụ na igbu mmadụ kedu nke kachasị njọ kedu maka ndị Igbo mụọ ndị dibịa ọkacha ndị dibịa ndị ụka na-emekwukwu ya ndị na-eji etinyere mmadụ nsị poizin mụọ na ndị mụọ na mbọ ọ na-akọ akọ nke a sịrị a na-ama ntụtụ pin ezi enyi kedu ụdị alụ kedu ebe ife iyi agwa ndị Igbo maka ndị na-eme njọ dị etu a na-amawusi mmadụ na-etinye poizin na-egbusi ndị mmadụ si na ha bụrụ dibịa ogbugbu mmadụ na-egbofu ọbara nnukwu ajụghị ka onye ahụ mere
anaba anyị na-asụ rụọ mma omume dọlụrị mma ọbụta ebute biko nna anyị ọ dị ka ihe ekenezi ndị Igbo ihe ekene ndị Igbo ịgwa ha gba mbọ na-ege nkụzi ọdịnala Igbo nọ ebe anyị ama nke bụ eziokwu na-ege ntị na nkụzi Igbo bụ omenala nke bụ eziokwu maka na omenala abaka o nwere ya fotozeghị ndị a na-emecha ụfọdụ ya chiri ijekwa ụlọ megide nke ihe bụrụ n'eziokwu wee na-eme okwu onye ọbụla bụ onye Igbo mere ọfụma n'ụwa niile wee jee wee batara ha ndị ya mma ise onye ọdụ ndị a dị ka nke anyị wee doo ise akụrụ ụlọ ka ị gọrọ ka o lere daalụrị nne ndị Igbo ndị nwe m asị m ndị nkụzi ọdịnala Igbo na omenala Igbo na-adị na mma unu na-esonyekwara anyị na Facebook na YouTube n'ebe anyị na anyị na-agbasa obi unu were ya unu gba mbọ na-agbasa ya na-achị anya ka ọ na-aga ka ndị Igbo na-enwegide na-aghọta onwe unu na-achị anya unu na-achị anya na-ajọghị grupu Igbo niile nọ n'ụwa niile biko ụwa niile ewu Igbo si na-achị anya nke anyị ndị anyị ma na ndị anyị ama mee na ya ka ọ gbasa ife na eziokwu nke bụ eziokwu ka anyị agwa unu daalụnụ mụ nwa akwụkwọ onye isi nkụzi ọdịnala Igbo ka na-ekelekwa Igbo niile gbara ụwa niile okirikiri agba m n'ụmụ na mma edozi Igbo Jizọs Igbo anatagokwenu n'ọka edozi Igbo ka anyị nwebe aṅụrị ka nwanne ji na-emegburo nwanne ya ka nwa mmadụ ji na-emegburo nwa mmụọ nwa mmụọ emegburo nwa mmadụ ka ndị Igbo ka anyị kwuo n'ofu ọnụ ka anyị bibie ife ji nwata onye ji ife nwata aka lobe ilo o wepụ aka ka nwanne anyị kpee ma ekpere maka nwanne anyị eji weta ọtọ nsị na kapitala ruo na ọnwa ọzọ anwa na-abụ ka a rapụ nwanne anyị eji enwere ife o mere kpeere anyị nwanne anyị nwoke Nnamdi Kanu na-abụ anyị egbu onye na-emere ibe ọ ya adịrị ya ma ọ ya anadebe nna ya ise nwaanyị na-emeri eme ise onye ọdụ ndị a dị ka nke wee ise ndị Igbo ọ ka m bụkwa onye amụma nke Chukwu zitere n'ala Igbo si na ọ ya dụrụ unu mma Dr. Okoye Asoji eze ọba aka ji ọfọ ndị Igbo gburugburu isi mmiri na nri odenigbo odezulu Igbo orika eze ọfọ Igbo ekene m unu daalụnụ